Nke a bụ ekwe-nti TV. Igbo ekene m unu, Igbo mma mmanụ. Ibe ekene m unu. Aha m bụ Ogu Emmanuel nke ekwe-nti TV channel. Biko ọ bụrụ na iwe onye ọhụrụ na channel a, ana m anabata gị ebe o buru ibu. My fans ndị ochie kwa, ekene m unu ebe o buru ibu. Biko ịga n'ihu na ihe ome nke anyị nwere n'ụbọchị taa, nke isiokwu ewu atụkwasịkwala ekwentị gị obi. Bekee kpọrọ ya Why you should not trust your mobile phone. Ịma na oge ụfọdụ anyị na-eche na ekwentị anyị na-use ma ihe dịka mobile phone anyị na-use na o nwere ike ichekwawa anyị, ma ọ bụkwanụ na ihe ọbụla i tiri ebe ahụ na ọ ga-adịrị gị dịka otu i siri chọọ na mgbe i jiri chọọ. Bekee na-achọ ka anyị mara na o nweghị ihe ọbụla dị gị mkpa i tiri n'ime foonu gị dị safe. Echekwala na o nwere ihe i tiri ebe ahụ dị safe. Pọtụ n'anya nke gị, iche na ihe ahụ na o zoro ezo, ma n'anya ndị maara ihe ga-eme echi, ndị ma otu esi akpatụ aka n'igwe, ndị ma otu esi ewere nke onye ọzọ tii na nke ha. Ọ bụrụ na ha cheta akara ekwentị gị ma ọ nọmba gị, ị mara na o nweghị ihe ọbụla i tiri n'ime foonu gị, ọ bụrụ na ha chọrọ iwe na ha enweghị ike iwere ya, ha ga-ewere ya. Ị mara akara ekwentị a eji akpọ oku ma eji emekarị calls. Oge ụfọdụ enwere ụfọdụ application nọ n'ime ihe dịka otu a WhatsApp dị. Iji maatụ, ị nwere ike iji akara ekwentị nke gị, ma ọ bụ na ị mara otu esi eme ya ma otu esi apịa, ị nwere ike iji gụọ WhatsApp onye ọzọ, mana ihe dị n'ime ya, ma ọ were ya na-enyo makwa na monitor nke foonu onye ọzọ. So ya mere ị na-etinye ihe n'ime foonu gị, mara ụdị ka ụdị ihe ị na-etinye na foonu ị na-etinye nakwa echeki. Maka na n'ime foonu gị na-ele anya ụfọdụ akwụkwọ dị iche iche, ihe dịka dọkụmentị, ụfọdụ foto gasị dị iche iche, ịmago ụmụ infọmeshọn dị aṅaa itiri n'ime. Ndị ama ihe ga-eme echi nwere ike ịmanye aka were mgbe ha jiri chọọ. Ụfọdụ ihe ndị itigasịrị ihe dịka ụfọdụ ịma ụmụ credit card anyị na-eyuzu, ụmụ bank credit cards anyị na-eyuzu, ha nwere ike itinye aka ebe ahụ, were your passwords, were bank account statement gị na ihe dị iche iche n'ime. So ị na-etinye ihe ọbụla ị na-etinye na foonu gị, uche gị dị ya nakwa echeki. Marakwa na foonu ahụ ị hụrụ ị na-eji akpọ mmadụ a na-akpọ gị, o nwere ihe a na-akpọ monitoring spirit. Foonu gị a dị ka monitoring spirit, maka ebe ọ na-enọ ọ na-enyo gị. Ebe ọ na-enọ ọ na-enyo gị. Akara ekwentị gị ahụ kwa ọ dị mma dị njọ, o nweghị ihe nyoro gị, ekwentị gị foonu gị enyona gị, so gị n'azụ karịa monitoring spirit. So ọ na ile anya n'ụbọchị taa, ihe dịka ụmụ teknọlọji bekee wepụtara anyị ka eji mee ka ihe isi ike anyị ma ọ bụ ndọga anyị nwere ike ịbelatara anyị. Ọ bụ eziokwu na ọ dị mma, mana ọ wụchaghị ebe mgbaba siri ike. Ọ wụchaghị ebe ị nwere ike iji tụọ ọnụ na ọwụ na ijide n'aka na ọsọsọ gị ma ihe dị n'ime ya. Ịghọtala? O nwere ndị a na-akpọ ndị hackers. Ndị hackers ahụ ndị nwere ike iji akara ekwentị nke ha ma ọkwanụ kọmputa, igwe bekee ji eme majik. Ha nwere ike iji baa n'ime foonu iji mara ihe niile dị na foonu. Biko ọ bụrụ na ihe ọbụla ị na-eti na foonu gị, ị na-download, ọ bụrụ na ị na-akọpị
o nwere ihe dị aṅaa, ihe bekee kpọrọ sensitive things, ihe dị gị ezigbote mkpa, etikwala ya na fon gị, maka na o nwere ike o ruo echi foto ahụ ị hụrụ gị na nwunye gị ma ọkwa na enyi gị nwaanyị ma ọkwa na foto dị aṅaa ma ọkwa na dọkụmentị dị aṅaa, ịhụ ya na Facebook, ịhụ ya na WhatsApp, ị na-awọnda ihe ahụ n'ime fon m ka ọ dị, how come, how manage, onwe onye m nyere fon m, kedu otu o siri gbaa ka okwepụ, kedu etu esi were eme ka ụwa niile na-ahụ ihe niile nọ n'ime. Ọ eziokwu ọ dị mma mana ọ dịghị safe, maka onwe ndị wepụtara oge iji na-etinye anya, onwe ndị wepụtara oge iji na-amanye aka ka ha maa ma o nwere ihe ha nwere ike ịkwagapụta n'ime fonu gị, ha nwere ike iji gwuo ihe dịka wayo ma ọkwanụ ga-abara ha uru ma ọkwanụ nke a ga-ere ere. Ihe a na-ezu ezu n'ime fon ọ karịrị akarị, ọ bụghị obere ihe. Oge so abịa na isiokwu nke anyị nwere n'ụbọchị taa, anyị ga-achọ ka anyị metụ aka mee ka ịghọta ihe mere ekwentị gị nke a kpọrọ fonu ji enweghị ike iji wee tụkwasị isi na ụdị ịghọta ya na ọ dị safe, onwe safe ọbụla ọ dị. Ọ bụrụ na ige ntị n'ihe anyị na-eme n'ụbọchị taa, ọ ga-enyere gị aka ịma otu ị ga-esi wee dozie ihe dị n'ime ekwentị gị. Ị mara otu ị ga-esi wee dewe ihe dị n'ime ekwentị gị, ihe ndị a eticha n'ime ya, ị mara otu ị ga-esi wee zowe ya, marakwanụ nke ị kwesịrị itinye na nke na ị kwesịghị itinye. So na mbụ ụzọ, ọ bụrụ na ile anya, ndị ọjọọ juru ebe niile, ndị na-achọ ihe ha na-emebi, ndị na-achọ nke ha na-ezu ma laa n'iyi, ha juru ebe ọbụla. Nke mbụ awụrụ gịnị? Ọ bụrụ na ị chọrọ ka fonu gị dịrị gị otu ahụ ị siri chọọ ya, ma ọkwanụ mbụ ị nwere ike ịgba ka fonu gị dịtụrụ gị safe, lee ihe ị ga-eme. Nke mbụ, ọkwa hụrụ ihu fonu akpọrọ home screen, mgbe ọ na-emepịa fonu aka, ebe a na-ebu ụzọ emepe wuyo home screen ya, dịka ebe a menu na-adịgasị. Kawa ahụ ọhụrụ na ijicha fonu gị, ọhụrụ na iji kpọcha mmadụ ma ọkwanụ mmadụ kpọọ gị, kawa ahụ na ị na-akpọchi fonu gị, make sure na ị na-alọk ya, ka anya ma ọkwa n'aka na-ekwesịghị ịga ebe ahụ ghara ịga na ya ma ọkwa na ịba n'ime ya. Ọ bụrụkwa na fonu gị nwere ihe dịka like ọ na ị na-eyuzu fonu ndị a gbagotetu unu, nwere ihe dịka ụmụ ihe biometrics ndị a dịka fingerprint, nke ị nwere ike iji mkpịsị aka gị bie na ya, ma ọkwa nke ị nwere ike iji anya kpọpee, ma nke ị nwere ike iji ihu gị wee kpọpee, kawa ahụ hụ na itirie n'ọrụ ka ọ na-arụ ọrụ, maka ọ ga-eso wee nyere gị aka iji mee ya ka ndị hackers a ka o siere ha ezigbote ike ịkpọpe fonu gị. Nke abụọ, o nwere ihe a na-akpọ caller protection apps, ihe bụ application ga-eme ọ bụrụ na itinye na fonu gị, ị na-mmadụ kpọọ gị na onye a na-ekwu okwu na fonu, ọrụ application ahụ ọ na-abịa kwechiri na ọ na-azụ na-eche kọl ahụ ị na-eme nche, ọ na-ekwechiri chekwawa fonu gị ka ndị ọjọọ ghara ịma ya aka n'ime, ka ndị ọjọọ ghara ịkọpịrị ihe ị na-ekwu. So enwe application nke a na-akpọ firewall app, ịga ihe dịka na Play Store ị ga-enweta firewall app. Enwekwara nke a na-akpọ Bona, like ụdị application a
kawa ahụ na itiri na fonu gị ka o nwee ike ịdị na-echekwawa fonu gị ekwentị gị ka ọ na-echekwawa ya. Unu kawa maka ịgba nkịtị, onye gba nkịtị chie agba. Nke atọ, ọ bụrụ na ọ na-emepụta ebe ọbụla ị hụrụ ọkụ dị, ebe ọbụla ị hụrụ isi ebe a na-akwụ chaja fonu gị, wee fonu gị ga kwee, wee fonu gị tinye ebe ahụ, ha chọọ nke ịmata na ọ dị riski. Anwakwana anwa ọ bụrụ na ị gaa ihe dịka na ihe bekee kpọ public places, like ebe a na-aba ụgbọala, ụgbọelu, ụgbọ nke okporo tren, ị gaa ihe dịka na business centers ebe a na-aga apị kọmputa, ma ọ gaa ihe dịka na ụlọ ọgbakọ conference rooms, ị gaa ihe dịka na ebe a na-aga azụ ahịa dịka shopping centers ma ọ shopping malls, ị gaa ihe dịka ebe a na-akpụ isi ma ọ hairdressing salon, ma ọ ihe dịka ebe a recreation centers, ihe dịka ebe a na-aga agba bọọlụ ma ọkwanụ na-eme ihe sports. Anwakwana anwa iru ebe a were fonu gị ga kwee, maka na imerime ebe a na-akwụ fonu ebe ahụ, ndị ọjọọ bịara chọpụta na ndị mmadụ na-akwekarị fonu ebe ahụ, so ha ruo ha ga kọnektie isi waya bara ebe ahụ ị na-akwụ fonu gị. Ozugbo ahụ i were fonu gị kwụba n'ime ebe ahụ, ọ ga na-achaji fonu gị, mana informations niile dị n'ime fonu gị, onye ahụ nọ somewhere, ụmụ ebe ọ nọ, ihe niile dị na fonu ga na-transmit, ọ na-agafe na nke ya. So ọ bịazie bịa chigha ya ọ bụrụ na ị nwee ihe ọ chọrọ, ọ ghọrọ opportunity. Inwe ihe ọ chọrọ, ihe dịka ụfọdụ bank statement ma ọ account ma ọ credit card information, ihe dị iche iche. Ọ na ị nwere foto dị aṅa, nwere ike ọma na o weta foto ahụ, enwere ike ije napụghị ezigbote ego, ma ọ dọkụmentị dị aṅa, ha esi ebe ahụ zuru ya. So anwakwala anwa gaa na public places were fonu gị kwee n'ọkụ. Achajikwana fonu gị ebe na-trust, achajikwana fonu gị ebe na-etụkwasị gị obi, maka ebe ndị anyị hụrụ na those public places ahụ akpachaghị ya aka, ọ dịla tampered with. Hackers nọ ebe ọbụla, ha na-achọ information maka onye ha ji eri. Otu isi akpọsa ngwaahịa gị erie uru. Onye na-agụ akwụkwọ gụchaa, ụfọdụ agawa ọrụ bekee, ha rụchaa ọrụ akwụọ ha ụgwọ, onwe ihe ọzọ ndị hackers na-arụ na-awụghị ebe ha ga-esi weta information ha ga-ere, ha ga-ezuru, ha ga-emebi. Oge ndị hackers a, ọ dịrị ha izi ego ihe dịka leta ị nwere n'ime fonu gị. Ha na-akọpị ya ma contact list ndị nọ na fonu gị, ihe dịka ndị gị na-emekọ ihe, ha kọpịrị nọmba ha. Ha nwere ike iji aha ha ziere ndị ahụ ozi, ndị ahụ eche na gị nwa zitere ozi ahụ. Ha nwere ike iji aha gị gwuo ndị ọzọ wayo, tutu achọpụta ihe na-emenụ. Ọwụ na oge agaala, ọwụ na ha ewerego nke onye ọzọ tii na nke ha. Ọ ya ka o jide mkpa, ihe ọwụ na ị na-eme n'ụwa ka uche gị dị ya. Ọwụ na ị na-eyuzu ekwentị gị ka uche gị dị ya, ka ị mara ụdị ebe ị ga na-akwụ fonu gị n'ọkụ. Ahụkwala nwa wee fonu gị gaa na ụmụ ihe public places a tinye n'ọkụ. Asịkwala na ịmata ifo agwa gị. Nke anọ, nke nọ gịnị? Ọ bụrụ na ị chọọ ichekwawa fonu gị, paswọọdụ ọbụla ị na-eyuzu, kawa ahụ na paswọọdụ ahụ toro ogologo. Tichaa ya ihe dịka ma numbers ma ịmago capital letter, small letter, ma isie ya ọfụma. Ahụkwana anwa ewere birthday gị ti na ya, maka ọ na-adị izi, ọ na-adị mfe igezi. Enwekwala nọmba, ihe dịka nọmba people nwere ike iji wee mata gị easily. Ọ na-adịrị ndị hackers mfe iji ahaki fonu gị. Ịhụgị, ọ na-adịrị ha mfe iji ahaki your phone. So ka uche gị dị ya, ọwụ na ị na-esave password, makwa na ị na-eme password, were password
afịa hackers ahụ ọwụ na ha chetara ịgbapụ foonu gị ka ọ fịa ha ezigbote ahụ. Nke ise awụrụ gịnị, biko kawa ahụ na update software phones gị, na update the software mgbe ọbụla. Ịhụ gị ọwụ eziokwu ọwụcha ihe niile aka mmadụ na-eche n'echiche, mana ọ kara gị mma maka na o nwere ụdị ọrụ ọ ga-eme ọwụ na ị na-arụ, o nwere ụdị ihe ọ ga-eme ọwụ na ị were foonu gị na-eme, mmadụ manye aka n'ime wepụ ofu information n'ebe ahụ, ezigbote nsogbu dị. Ịhụrụ ya? So ndị hackers na-agba mbọ na-achọ ihe ha ji eri ihe, ha na ebe ọbụla na-akwaghasị na-achọ nke ha ga-ezu, chọọ onye ha ga-egbu ma laa n'iyi. Anwụkwala nwa na-eyuzu foonu gị without ime update. Kama ahụ na update phones gị, na update software your phone, maka ọ dị ezigbote mkpa. Okay, ọ bụrụ na ị nọ for a long time, ọ bụrụ na ị nọte aka imebe your phone software update, ị maa na ị mepere ha window ebe ha nwere ike isi wee manye aka wee rie gị ọrụ. Ị mepere ha window ebe ha ga-esi wee manye aka wee kụba gị aka n'anya. So kaba ahụ na update software phone gị. Nke isi awụrụ gịnị, ịma na ọ wụghị ihe siri ndị hackers ike ịba na foonu gị. Gị nwe na onwe gị kwa na ị ga-agba mbọ dịka mmadụ mee nke ị kwesịrị ime, mana ị kwesịghị ịkpachapụ anya mere ha ebe ọ ga-adịrị ha izi. Kedu otu ị nwere ike isi mee ebe ọ ga-adịrị ha izi? Mgbe ọ na izucha wifi gị, mgbe ọ na izuru bluetooth gị, because ihe ndị ọcha channels enwere ike isi wee banye n'ime, mgbe ọ na izuchara ya, gbanyụọ ya, ahapụzi na ọ dị open. Mgbe ọbụla ọ dị open, onye ọbụla nwere ike ịba gị ime. Mgbe ọbụla wifi gị na bluetooth gị oghe anybody, onye ọbụla nwere ike ịba gị ime. So mgbe wifi gị na bluetooth gị oghe dị ka ebe ịrụchara ụlọ tinye security, kpọchicha gate na ịmago ma ụzọ ma ịmago window ma ihe niile, chefuzie ịkpọchi backyard wee mee travel, otu a ka ọ dị. So ịhapụ wifi gị na bluetooth gị oghe, ọ dị ka ebe ịkpọpe backyard, si ndị hackers bịa try ya lock. So kawa ahụ mgbe ọbụla izuchara ya ka ịgbanyụọ ya, adị na-eghewe oghe. Nke asatọ awụrụ gịnị, o nwere ihe a na-akpọ hotspot. Ị nwere ike hotspot ahụ kwanụ gịnị, hotspot otu ị nwere ike isi na-atapụrụ power ma ọkwa na ike from n'aka onye ji foonu ya gbanye, onye gbanyere foonu ya ti wifi ọ dị on. Ịgbanye hotspot, ị nwere ike isi n'aka onye ahụ na-atapụrụ current ma ọkwa na-atapụrụ power ji na-eme browsing site na hotspot technology a ma hotspot style a. Biko mgbe ọbụla ị na-eghewe foonu gị oghe, kawa ahụ na-eji password gbagote enu na-akpọchi hotspot foonu gị, maka oghere oghe ihe ahụ iji foonu gị na-eme with wifi, ọ dịkwara onye ọzọ izi, ọ dịrị onye ọzọ mfe iji hotspot na-akọpịrị ihe niile ị na-eme. Mgbe ọbụla izuchara, ị na-eyuzu wifi gị ma ị na-eyuzu wifi gị, lọkụ hotspot gị ahụ, lọkụ kpọchie ya kpọchie. Ọ dịkwa ka window gị oghe, kpọchie ya kpọchie, eweli oghe otu ahụ. Ịhụ gị, maka na ndị na-amaghị nwere ike itinye aka ebe a were ya mee gị ihe na-ega ha alike. Ọzọ dị ka ibi awụrụ gịnị, onwe ya na-akpọ VPN. VPN awụkwanụ gịnị, ihe VPN a pụtara wụ virtual private network. Ya wụ application nwere ike ime ka ị nwee connection, ịmago connection zoro ezo ma connection dị secured, ka mkpọ ya ịmago connection dị iche na oge nke ahụ ị na-use, ma ihe a connection nwere ike ịjọmpụ nke ahụ ị na-use. Ahụ na unu gee ntị, na Nigeria otebeghị aka ekwuru okwu Twitter asịkwa Twitter asị gị
inwe ihe dịka VPN na phone gị nwere ike iji use application ahụ. Ihe ụfọdụ na-eji eyuzie makwa na application dị otu a nwere ike iji wee jọmpụọ nwee ike were eyuzuo ya. So VPN a wụkwanụ gịnị? Ihe a VPN a dịka a private network dị n'ịntanetị. Ọ ga-eme gị ala, ọ ga-ekwe ka isendie data ma ọkwa na information mago onwe ihe dịka onye atọ ma ọkwa na third party enweghị ike ịhụ ya. Third party enweghị ike ịhụ ya ka onye third party ya nwere ike ịhụ ọhụrụ na-enọ na MTN ma ọ na Glo, iji jọmpụọ ha mee ihe ị chọrọ ime, send ihe ị chọrọ isend, receive ihe ị chọrọ receive without aka ha ịbanye ya ma ọ aka ha control ya. Uru VPN na-aba ịhụge, ọ na-echekwawa ihe ndị ahụ isendịrị ma ọkwanụ nke ihe ndị ahụ izigara ma ọkwanụ nke ịnatara. Ọ na-ezokwa ma chekwaa ihe ndị ahụ batara na foonu gị, mee ya ka anya dị aṅaa ghara ịhụ ya ma ọkwanụ ka aka dị aṅaa ghara inweta ya. Mgbe ọbụla ị downloaduru VPN ahụ, o nwere otu o si enye gị enwe ihe a na-akpọ IP address. Ọ ga-enye gị temporary IP address. IP address ahụ foonu ọbụla na-enwe ihe a na-akpọ, kọmputa ọbụla na-enwe ihe a na-akpọ IP address. Ọkwa IP address ahụ ihe nwere ike ime ọ bụrụ na ihe dịka ndị oyibo chọọ itrace ma ọkwa na ịma maka foonu gị. IP address foonu gị ka ha nwere ike iji wee mara ebe ị nọ wee na-eme call ahụ, wee mara ebe ị nọ wee na-esend information ahụ. So VPN na-aga-abịa nye gị a temporary IP address. Ọ ga-ara ezigbote ahụ iji track. Ọ ga-afịa ezigbo ahụ iji track VPN IP address a VPN ga-enye gị. So ọ na-arụ ọrụ dịka ebe a gbara fence. Ọ na-protect, ọ na-echekwawa. Ọ dịghịkwe ka ndị hackers nwere ike ịmanye aka ebe ị nọ bịa tinye aka ma ọkwa na hụ ihe ị na-eme. Nke ikpeazụ, kawa ahụ hụ na ekwentị gị na itinyere antivirus application. Chọọ antivirus application nke ị nwere ike ịtụkwasị obi, download ya, tinye na ekwentị gị, were tinye na foonu gị. Kawa ahụ hụ na enwere antivirus na foonu gị, antivirus application na foonu gị, ka o nwere ike ịgba mbọ tinye aka na ichekwawa ya. Biko, dịka otu o si dịrị anyị ugbu a, unu echefukwala subscribe na Ema24 TV channel na YouTube. Unu gakwa na page anyị na Facebook, unu eklik like, unu nwere ike comment ya, werekwa na vidio a tụsasịarịa ka eri ikwu na ibe nwe onye ma onye nwere ike inyere aka ma onye nwere ike ịzọpụta echi. Unu ga ebe ahụ esere mgbịrịgba, unu klikie na mgbịrịgba ahụ. Otu anyị na-enwe vidio kwa ụbọchị Mọnde ọbụla, ọ ga na-ebupụtara gị mgbe ọbụla ị mepere YouTube page gị makwa mgbe ọbụla ị mepere Facebook page gị. Isoro na ndị mbụ ụzọ ga-ebu ụzọ ele ihe onyonyo anyị. Igbo kwezuonu. Igbo ekenekwa m unu. Igbo ka emesịanụ. Bye bye.